Odema abịara m Alaba International Market ka m were anya m wee hụ ihe ụmụ Igbo ibe ya bụ akwa ụmụ Igbo na-ebe nakwa mkpesa ha na-ekpesara gọọmenti. Ọtụtụ ihe ka gọọmenti kwuola na arụchiri ụlọ ahịa ndị a n'ọwa mmiri. Ebekwana ndị na-ere ahịa ebe a na-akọwa na onweghị ihe dị otu ahụ dịnụ, mana ejila m ụkwụ m wee bịa ebe a. Aga m egosi gị onyonyo dịka Alaba International Market dị, gosikwana gị ebe ahụ akwaturu nakwa ihe gọọmenti na-ebubo gọọmenti na-ebo na arụchiri ụlọ ndị a n'ọwa mmiri. Aga m egosi gị ya ka anyị mara ma ọ bụ eziokwu. Ụlọ ahịa rukwara ụlọ ahịa plaza ruru 12 ka a na-akọwa na akwaturu n'ụbọchị Sọnde gara aga. Ya bụ Sọnde a kwesịrị ịbụ abalị 18 nke ọnwa Juun afọ 2023 bụ mgbe akwaturu ụlọ ahịa ahụ n'ebe a n'etiti abalị ka ha kọwara na akwaturu ụlọ ahụ n'etiti abalị. Ọ dị maka ngosi gị ụlọ ahịa Alaba, gosikwanụ gị ebe ndị ahụ akwaturu ka anyị werekwa anya anyị hụ. Nke a bụ ahịa Alaba International Market, just ụfọdụ ebe, ọwụ ebe niile. Nke a bụ ụfọdụ ebe na Alaba International Market. Ọ dị mma, ụlọ ndị a socha na ụlọ ndị a chọrọ ịkwatu mana emechara rịọ arịrịọ wee hapụ ndị a. Nke a wụ sekretariat ha, sekretariat ndị union. Nke a sekretariat ndị union. Nke a wụ nke ochie ya, nke ọhụrụ nọ n'azụ ya akwaturu nke ahụ. Ọpọ na ụlọ ahụ wụ ụlọ ọhụrụ dabere na ihe ha kwuru na akwaturu nke a, mana nke a ka anọzi ha akwatu ya. Ụlọ sekretariat ndị union a anọruola 30 years nke a, mana nke ọhụrụ a na-arụ n'azụ ka a pịaturu. Then gị bịazi ebe a, gị bịa hụ ebe a ka a kwaturu ebe the plaza nọ. Plaza rukwara 12 ka a kwaturu ebe a, ebe ndị Igbo na-azụ ahịa. Ebe a ka a kwaturu ọtụtụ ụlọ ahịa. Ebe hụrụ ndị mmadụ n'ugbu a na-atụtụ ihe, ka a kwaturu ụlọ ahịa ndị Igbo. Akwaturu ụlọ ahịa ndị Igbo, kwaturu ụlọ ahịa ndị Igbo. Ebe a niile. Ọ dị mma, aga m aga ka m gaa cheki ya ma ọ bụ eziokwu na enwere mmiri, enwere ụlọ ahịa ndị a na-arụchiri ya n'elu mmiri. Aga m aga ka m gaa confirm ọ n'aka m ka m nwee ike mara ma ọ bụ eziokwu. Ọ dị mma, egosila gị some of the places akwaturu. Ka anyị gaa lee ma ị ga-ahụ the canal. Ihe awụ the canal gọọmenti na-ekwu n'ọhịa mere nụ eji na-eme ihe a na-eme. That's the canal. The mmiri, ọwa mmiri. That's the canal. Ọ ya dị ihe a. Then iletuo gị hụkwa ebe ahụ akwatusichara ụlọ. Look at them. Ebe akwatusichara ụlọ. Lekwa n'ebe kanal nọ. Ebe akwaturu ụlọ ndị a. A na-akọwa na ebe ahụ, that place ị na-ahụ container, ebe ị na-ahụ container ndị a
ebe a ka ndị China nọ. Anọ ndị China wụ ndị chọrọ ịrụzi ụlọ ahịa ha ebe a ndị Igbo akwaturu ụlọ ha. Nke a ka ndị ahịa na-ebozi ebubo ugbu a. Ihe naanị ha na-arịọ gọọmenti bụ ka gọọmenti gbaa mbọ hụ na a ga-enye ndị nke a mekọtara ego iti aka n'obi, ịghọtala, ka nwa mmụọ hapụkwanụ imegbu nwa mmadụ ahapụ imegbu nwa mmụọ. So that's the canal. Ebe akwanụ ebe ụlọ ahịa ndị ahụ a na-asị na ndị mmadụ nọchite ihe achọ ụlọ ahịa, ihe achọ ụlọ ahịa ndị a, ihe achọ ụlọ ahịa ndị a, ihe achọ ụlọ ahịa ndị a. Naanị ka gọọmenti gbaa mbọ hụ na a ga-eme the right thing.